Gị bụ nne di na-esi nri ebujere nwa gị nwoke ebe nwunye nọ. Kedu ihe ị na-eme? Iji aka gị na-aghasabe nwa gị nwoke, ị na-aghasa ezinụlọ nwa gị nwoke ndị nugoro di for 25 years. Si na nwunye amaghị esi nri, na ọ maghị eme, na o site nwe ihe nwa gị nwoke na-eri, na ọ ha esi nri enye. Onye gwara gị nwa gị nwoke wee dị ndụ for 25 years more than? Ị na-esi nri na-ebuje isicha na iti na kura bụ ihe ọ na-abụ ahịa oburu na tulee na ọ ya adịghị mma na eme ya nwa gị nwaanyị. Tulee na ọ ya adịghị ma ọ bụrụ na nwa gị nwaanyị ka a na-eme di ya nataba oburu nri si nọ na-ebirie onye erizi nri nwaanyị siri n'ụlọ ọ na-atọ gị ụtọ. Gị bụ nne dị kwesịrị ịbụ onye ndozi. Nwa gị na nwunye na-enwegodo okwu, ọ bụrụ gị ya edoziri ha, ọ bụrụzie gị na-eji aghasa agadi nwaanyị dị etu ahụ. Mmanụkwu ọjọka, ihe ị na-eme ajọka, omume gị ajọka. Ihe eme ka nne ha akpọdịrị agwa. Nne bụ onye ndozi. Isicha na ibi nwa nwoke ya buru naba every day. Ọ erizi nri nwunye siri, ọ na-atọ gị. Mba agadi nwaanyị dịka gị. Agadi nwaanyị dịka gị lukatụ ụdịrị agwa ị na-akpa. Marakwana ike eji amarụ mmadụ ka ya eji wee marị ya. Maka na ka isi eme nwa mmadụ, anyị esikweta eme nwa gị be di ya. Ineta ka ọ na-adị.